N'Abia State. Maazị na ezinụlọ ya biko unu mechitu ọnụ ka anyị kelee ndị kpọrọ anyị oku njọ biko. Maazị na ezinụlọ ya bụ na Maazị Bunzobia. Maazị Bunzo. Mgbe anyị na-eche ka nzurịta nso, ihe anyị na-eme nke ọ bụ ihe anyị na-emerụ onye otu anyị bụ ndị isikwa atọ. Anyị hụrụ anyị na-anọ dịkata Maazị egwu Nzubiko.
ụtọ ndị Isukwa Atọ bụ ikele Maazị na ezinụlọ ya na ihe niile Maazị na-emerụ ndị Isukwa Atọ. Obi dị anyị ụtọ. Ihe ọ bụ otu a chọrọ isi so Maazị na obi dị anyị ụtọ mgbe ego na ezinụlọ ọnụ. Isukwa Atọ nyekwa anyị onye dị ụlọ ya ugboro 5 ugboro 7 na ọ bịa bụ ihe na-eme ka Isukwa Atọ si ike nọ. Chineke bụ itowo ndụ doziere ya ihe ọma. Anyị na-ekelekwa Chineke na otu o si n'afọ anya anyị na ihe mere ya okwu abịaghị ịkpọ ya ọdọ n'aha Jizọs. Oge ọbụla anyị niile si ndị bịara ndị gbagoro ụzọ hụ na ha bịa nọ nga ọta nle bụrụ bịa na Chineke bidoro n'udo n'aha Jizọs. Ihe ọ bụ ihe Isukwa Atọ tụkata sụka ezinụlọ ịnọ unu emeela. Ndewo ndewo ndewo. Come on, happy birthday. For the congratulations in Nigeria. Now, don't come at all, man. See you.
Happy birthday